God bless you any moment from now. His Majesty EZEJI team. I'll be buying Bible. Mother account, Kayon is go, Oscar flying when they're done. But I don't know what is 9 or 1 hour forever. I will get them the memory. Is here wrong? Why you do it? By end of the occasion, we won't have oil school now. When they young, one door or Afriana. When I can loom, where can they win? The people can go. You can preach your post women, Mark and Sis. I remember when this no was time. Also, you can only Johnny in a Biaba. Monday for Mandama or Dura, where they are back. Those go if now you were there, Ben. As in you be teaching. I want to maybe no, or 1 year ago. I take a gozel on Johnny in a Biaba. Aha, people to 5 years. You say, well, that's what. Unni na bialaba uku njiba kungeji wena ji aleri ayeli kete kwusi ali na aro maka na chukwu keli meliji owebulu chief crop ihe ndị niile ọ ma ihe ojiwe eme igbo anyị na-enye ji nnukwu respect ọ ya mere na arụ ọbụla ndị Igbo na-agbakọ na mba niile dị iche iche ebe nọ na wee na-enye Chineke otuto otu asweme ji ọfụ emia maka na ji ifuru ahụ akọ ya mgbe ejikwe ya ọkpụmara oge ahụ ọkpọbeli ya atụnye n'ala mgbe ya afụzi oluzie bụrụ nnukwu ihe so na-eme ji ji wee bụrụ chief crop n'ihe ọbụla a na-eme n'ala Igbo so na-ekene Chineke otu o si wele nke arụ abụrụ ihe mara mma anyị na-ekpekwa ekpere arụ ọzọ na-abịa nke ọma karịa nke a ihe na-ekwu bụ na olili nyere ọnụ ụlọ anyị na afọ ihe niile zuru ezu onye ọbụla agụụ na-agụ oje n'ebe nri dị oje n'oge na-adịghị anya aha awa ji na afọ otu esi eme ya asị ụzụ ọma na-akwụ ya na-egwe anya n'ọdụdụ agbamuji anyị ga-ebiri ọkụ ma ọ bụ na kpọpụta little Mrs. Chigbo ọ ga-abịa ugbu a bịa kọwara anyị otu esi eme omenala nwa dị 4 years mana ọ ga-akụziri anyị ncha niile otu esi eme omenala so bikonu mgbe nwaanyị abido presentation ya bikonu ka unu bikonu jụrụ oyi ka nwatakịrị wee present nwee n'obere nwa ka ọrụ ekele m unu ndewonu aka kọrọ nwanne gọọnọ ọdịnala isi
Otite Kaisutuafia. Yes, because our interests EZEJI ever. Because our excellent Baba Somo, Rotagotina, Lengefield, good. In fact, all the shop EZEJI. Because on your natural and never take away, never take it. Just call this number 0681 8139 8022. Because we give home services to your home directly. Zakonobi, who our brother from all the way from Steiermark, on our Mayor, on the 29th of October.